Christianity was in Africa before Europe. Whoa, did you hear that? Christianity was in Africa before Europe. Yeah, like Ethiopia. Go ahead, keep going, brother. The Ethiopian Bible is older than the King James. And thank Bible. you. That's exactly right. The argument that Christianity brought, that colonialism brought Christianity to Africa is completely wrong. Why is it completely wrong? Because Christianity was already in Africa before Europe. Christianity was in Africa before Europe. Everybody hear that? And one thing you need to know is that Christianity is not a European religion. Whoa. One more time. Real loud. Christianity is not a European religion. Man, you're awesome. Iwe ndị ọma na-ege m ntị, ekelekwa. Mara ma na that short clip ị na-eketa ama m na ekele ihe fụ. I was telling somebody, asị m ndị mmadụ sị na ndị ọcha did not bring Christianity to Africa. Ekwubugo m ihe a before, na-achọkwa ikwu ya ọzọ, na ọ bụrụ ndị ọcha webatara Christianity na Africa, because na gịnị mee, Ethiopia enwego Christianity before. Because I was telling somebody, ọ bụ na ndị ọcha webatara Christianity na Africa, why nwunye Solomon ji wee si from Ethiopia? Why? Because na ndị ọcha, Christianity abụkwa na white man religion. Christianity na-afa abụkwa na white man religion ka ọ. I keep telling people this thing, mana I so much like the fact that na onye Africa, onye Africa be anyị bụ ihe educated ndị ọcha in this thing, even in their own hometown. Ma m na ya sị na ịghọta ihe m na-ekwu, mana by the time you study your Bible very well, by the time you study your Bible very well, a man that people has been existing, that Genesis chapter 1 verse 1 was a continuation story of what happened in Revelation. It was a continuous story of what happened in Revelation. Ịghọtago? So that is why by the time you bịa pay attention very well, ị chọpụta na that serpent ahụ nọ na Book of Genesis has grew throughout the whole of Genesis. Nobody heard about it again until Jesus bịa sị ndị ahụ ọ na-agba mgba, ndị Pharisees and Sadducees na-enye ya nsogbu. Ọ sị ya na gịnị mere, "You people are brood of vipers," in the sense that na gịnị mere, you people have become the generation of that viper, because in the beginning there was a conversation between God and that serpent. Ọ sị ya, "Eve, makwa ama that na gịnị mere, na this person ị na-afụ, this ihe anụnwa will become, we have his own offspring, and they all will gịnị, will grow, but that the offspring of this woman will bruise the head of the serpent," which means na the nwaanyị Eve, ụmụazị Eve ya amụta ya crush ụmụazị onye nke anụnwa ya amụta. Then those children onye nke ha amụtazi, they started growing and they encountered Jesus. That is why their behavior ji wee is different from behavior ndị mmadụ. Jesus ji wee jụọ sị ha na "You people are brood and breed of vipers." Go and read your Bible again ka ị na-aghọta. Then in the Revelation, the woman and the dragon, the woman and the dragon, na nwaanyị na-achọ ịmụ nwa, dragon wee bịakwa, and there was a contention again. So that serpent has already grown into a viper, grows into a dragon. Ya story ka m na-achọ inye unu, so that you people will know before mmadụ a na-asị gị na ndị ọcha webatara gị Christianity. No, jee jee ifu mgbesi, take your time out, jee jee gụọ an Ethiopian Bible or jee chọta the Ethiopian Bible ka ife ka ọ dị. There are people in Ethiopia today. There are people here na-agwa gị out of research and what I know, what I've read, what I've seen, the picture, what I have also come across online. There are people in Ethiopia today si na ha nwe Ark of Covenant. Ndị ọcha achọ na ihe achọ ya, achọ ya, achọ ya everywhere. They are for ya, but all angle are pointing to the direction of Ethiopia, n'ebe ahụ ka ọ dị. And even in Ethiopia, there are people selected to hold the key to where the key Ark of Covenant nọ. Once you are selected, your family members, you don't have access to you again. They don't have access to you again. Unu ya nọgide ya select gị, unu ya nọgide that place until mgbọsị ya anwụ, etinye onye ọzọ, so that ka gịnị mee, Unu dey give na access of that location to people because na they know how these people think. They want everything to revolve around them. They want everything to make gịnị? To revolve around them. Ọ ihe m na-agwa mmadụ, agwa m ha, even when I was telling people about the history of Israel, agwa m ha na ndị ahụ Jizọs Chukwu ji wee kpaa agha, ụmụ Israelite a Chukwu ji wee kpaa agha wee anemi gịnị na ha scattergo, na ndị nọ Israel today na operate na control powers bụ ndị Jews, bụ ndị gịnị? Jewish people. Ọha ncha niile bụ ihe juru Israel today. But because there is law and order to maintain that bloodline of continuity assessment, that is why ijikari you can still see the origin of the whole things can be there today. You may think that I don't know what I'm saying, mana when you do your research, i wee fụ na m na-agwa gị nke bụ eziokwu. I still tell you that na ndị bịa missionary na Africa, 90% of them came, mgbe ha bịazi wee fụ na Africa na-ele mmadụ, so they left what they came with, they left what they came for, wee bịa gobezie mmadụ. Mgbe ahụ wee chịbata gbala anyị button, nyewe anyị umbrella, nyewe anyị mgbe egbe, nyewe anyị egbe, because mgbe gboo, ndị be anyị na-ele mmadụ, a na-ele mmadụ, a na-esi nnọọ Ekwulọbịa ele mmadụ to Aba, to Abia State, a esi Imo State nye lee mmadụ to Enugu. Mgbe ahụ a na-ele mmadụ as interchange of gịnị? Goods and services, whereby trade by barter ka anyị na-eme mgbe ahụ. Mana ndị ọcha bịara afụzi oke n'ihe anụ nwakwa recruitive business. Ọ bụrụ ndị ọcha bido lewe mmadụ na Naịjirịa, ndị mmadụ elewego mmadụ both ma na ana Igbo anyị tupu ndị ọcha abịa. Is a business, is an ongoing business already. Ngwa, na-ege video na-asị na nna atụ asị. Mgbe anyị pere mpe, enwere mgbe igwe obodo unu ya bụ anwụ, asị ndị mmadụ apụtakwa n'ezi pending izuụka atụ izuụka ọzọ, unu apụtakwa n'ezi because na a na-achọ isi ndị ahụ eji wee na igwe. Have you asked yourself, mgbe a na-enezi igwe ahụ, after emechara ihe niile a na-eme n'ene igwe ahụ, kezi ebe esi wee nweta isi ndị mmadụ ahụ eji wee nie igwe ahụ? Does it mean na achọ na afọrọ na ama nje gote ndị mmadụ ahụ eji wee nie igwe ahụ? Does it mean na na-achọ village unu na afọrọ because unu amago wetin dey asị mmadụ apụta n'ezi? Does it mean na achọ ya ha afụ afọrọ na amasị ebe ọzọ gote mmadụ, makwa na ejighị isi ndị mmadụ na-eni igwe even before ndị ọcha abata? Ndị ọcha came to Africa and helped the gospel from Ethiopia to reach the other part of the world. The Ethiopian Bible for today is older than King James Version of this Bible in our today. So many men of God ekwugia in their pulpit saying that this Bible ID now is an interpretation of the Holy Spirit helping you to understand the word. Mana ọ bụrụkwa na ọ dị complete, this Bible if ID today is not complete. The reason why most people na-asị na-ewepụ the Book of Enoch na the Bible is that to show that na gịnị mee na-enwere, there are some things ndị mmadụ na kwesịrị ịma, because if people get to be reading that book, they will develop into sorcery. Ịmakwa na Book of Moses kwesịrị ịbụ Bible on his own because Moses is a holy man, but due to the law of his imperfection as a man, that book will turn there to an occultic book, because Moses wrote that book as a child of God, because he has the origin of witchcraft from him, from the house of Pharaoh before Potawa, because Moses was born into a house of witchcraft and wizardry. Go and do your findings ka ịghọta na ihe m na-agwa gị bụ eziokwu. Ekwuchakwa m onwezikwa ihe ọzọ ị na-aghọta na this video, kaba arụ share your own opinion na the comment section. Ka ọ dị na mgbe ọzọ, ndị be anyị.